aha m wụ Chijioke nna Okozonu. Awụ m onye otu ba ọcha. Ọmụnwa wụ onye jere ime nye nwunye m na ndị ọgọ m awọ mma m awụ m ụbọchị. On Sunday being 17th, ka mụ na my parents with ụmụnne m soro gaa awọ si ka nga na-enye nwunye m nwa nga njikwa because nye nwaanyị adị emechi emecha. So in that process, I emesigo nye nwaanyị ihe ọbụla nwunye anyị na-eme ma ya emesigo my uncle and my mom eburu machine lawasịla ha nwawa agadila anyị wụ ụmụ okorobịa mgbe sọrọ anyị ji mechaa anyị elowe. So nri ka ndị ọga anyị ofere anyị ebe ha nyere anyị ọnọdụ banye ndị mere ihe si anyị bịa metụkwanye aka n'ọnụ n'ọwa omenala ele. Nri ka mmiri ụmụnne m niile ndị agbawuru richa nwerecha obi aṅụrị ṅụrụcha mmanya. Ha sị m ka ha lawa na ọ bụrụkwarị na ọsọ ebe a ka ha ga-abịa Portugal emekwara ebe mere ha invite ha chọrọ ịga. Ha gbapụtala something like 3 pole ya nụrụ tatatatata everywhere even anyị nwana nwaanyị nọzi ebe ahụ sef onye ọbụla isi ebe ahụ ọ nọ mengene gbalagashia ndị agbagide egbe leje sef 12:1 midnight. So onye ọbụla enwezi onye ma ebe ibi ya nọzi. So in that process also guy pushitaziri after in the morning ndị amị meziri intervene anyị pushitaziri ka m na-elezi anya na-afụzi na nye niile a na-agbazi dadị lụọ ụmụnne m kpọrọ jee lụọ nwaanyị na ha ncha niile wuzi ndị tọgbọrọ nwụrụ ahụ ha ncha niile wuzi nwụrụ ahụ. Nle anya afụrọ m this my brother ebe si na amara onye mma mgba ọtụrụ ogburu ya gbakpụrụ ọfịa nọ n'ebe ahụ nwụọ. Nnọọ ka m si achọgharị ha awakashi ọfịa niile before a lady nọ ebe a nọrọ gbawuo mmadụ abụọ ha na ya so. Asị m mmiri ebezila na ha dị atọ ebe a na enwere onye ka ha kpọrọ na ndụ pụọ na-emekwa ntara ya nọmbụ ya ọrịnga ha ebizie ya. So mụnwa amadị ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. So ọwụ ka anyị si efu ya even be ọgọ nwoke ha gbara ya ọkụ every dancing jiri mere ndị ọgọ m nne every dancing ma oche nre ntịrị. Okay, ha bịara there. Yeah, ha mechara because of one of my brother nke onye nke tọrọ direct mgbe ahụ tụrụ ya ọnwụcha dị anwụcha. So shi ebe ahụ gbapụ ọsọ gbalala ha be ọgọ m nwoke ahụ ebe ahụ anyị ha shiri lawa ebe ahụ ka ọ nọzile ebe lasị biko onye nọ nso ya bịa hepụọ ya. Enwezi na onye ụjọ kwere apụta abịa dutola bullet karịrị stiet ha jikwara the blood ụlọ akasalali tresịrị ko ya rutekwa be ọgọ nwoke ahụ ọ nọ nọrọkwa ebe ahụ n'akụkụ ebe ji pita nke ahụ ọdọje nọrọkwa ebe a ti ya nọzụla obi gbajaa ya obi before ha nwa abịaziela ka ọgọ nwoke ahụ tụtụrụ every dancing nọ there destroy ya gbaa ya ọkụ. Ọgọ nwoke siri Abuja lo moto ya ha abụghị ala mechin ụmụnne m niile ha abụghị ala. Oyi nwoke siri Ọnịcha abịa ma mmanya o butere masị onye na-emenye ma moto ọ gụrụ ọfụrụ o buru gadadị ihe ncha niile ahụ ha abụghị ala nwedị ka ifo. Okay, mmadụ ole ka egburu ha? Ha gburu total of mmadụ ha gburu there is 14. Okay. 14 persons ka ha gburu but our own side ụmụnne m soro m je nye ha dị 7 nwụọ n'ime mmadụ abụọ nwere injury na ha nọ hospital bullet tụrụ ha n'ahụ. Okay, your wife elekere ebe ọ nọ na? My wife since nye ha mere my wife ụjọ jizi ọ sịrị ya agaghị abata obodo because ya mara anya ndị be anyị ga-eji eli ya based on na ya bụ ime nye ya ụmụnne m bụ ime nye enwezi ike lụrụ na ntị. So since then ụjọ ji ya ha ka n'obodo with their parents. Okay, what's your name? My name is Okozonu Chijioke nna. Okay, kedi Aha village m wo turu Obaha Wacha. Okay. Kedu otu ahịa mere now? Kedu ihe chọrọ gọọmenti mee now? Nye chọrọ ka gọọmenti mee justice. Nye chọrọ justice. But achọrọ m ka nkili ha la the allegation ha na-ebu ụmụnne m na ọ bụrụ onye ha dị. Nye awe innocent people, innocent ụmụazị na-amụ ọrụ. Nye ụmụazị na-amụsa ọrụ, nye ụmụnne m ụmụazị na-amụ ọrụ. Gara enwe nye ha. So ha mara na ọ bụla oge esi eme ya ka ọ dị mma for peace to reign. Let them do all we need. And they would have criminals. Yes, and like I'm one and they would abrondo she take a hanseku. Like we innocent people. I just waste their life. God bless you. Thank you.